I'm 21. You did 21. Yes. You put rubber band now here, but issue. You put that rubber band. What bingo? You put that rubber band here, but issue. You pay. What pakana tigina? What pakana tigina wrong straight? We whom bed, I'm checking about. I told that touch from you. It is I work as an OPA. Sorry, OAP. Then OPA, OAP. Then I can't against what I'm English. Send me you work as an OAP. I run a radio station. And I run a radio. MC Gadi. I greet you, sir. Hello, MC. Yeah, the shake camera on off my team. I call young Ashon Bita. The shake camera don't off my. The shake camera off my. Not so much here. One bingo. Branga beggar MC got there. Got in a guinea. Got in a guinea. Chile Cabago. Got in a bear. It is Ella MC. Tom Boogie Bianca. I am Bombay. How come I how will ever come on? Now, Mama. I had the phone on like a billion to get last. Branga MC. He got there. What bingo? Hey, yeah. Mamma Conye, Onyere Bomborishe. The other would not here frustrate what bingo. Braga Bemer Macanaba. Stand there. Braga Bemer Macanaba. The quite Hoji Beshiti, qua bossas. Aswara. Braga Bemer Macanaba, Yaki cover. Otiri Cablo or Raimo. Braga Bemer Macanaba. Awaraya Bugger. Who cabulo Raimo Ibranga, there were a catina bossas Beshiti Tatrana, not Gamnama Ichatra, so bossas. Then Gabossas you need or you does of yes, listen, if you get that Takushim, maybe put here. Monaco Greg here. Braga be a high pomo. Aswana. Very sad. Only MC. Kwahu no konyere reggae bombori shebianga MC give tabere bakalaba homon break o di mad ho me emegara makalaba mama mo wadiro kiri branga dega hate MC lepo dia hezaga na ezaganga o si tapio money. If I when I go now, they help you. Go take it. They were taka and then about bangam bossy Christmas hero when you're knocked out. The wakaga home straight to call you not attention. Then we are straight. Get up, then we are straight. I'm not stressed. As you get the waka straight. Maga noko yende police in the handcuff kumarie. Brange hell gam. Pia waraka megana be shit e kwara iji kwara posase kwe mega ka de megara omo ke branga bi mere big boy. Branga bi mere big boy. Hello body no here. Hello body no here. Hello, Malaysia MC. Hey, no, Malaysia. Hey, stand up there, go back there. Stand up there. Stand up there. You know, Malay. Braga, bia, set that camera well. Set that camera well. Chile Kabagoko. In a Malaysia, bia, hell, gum. Only MC. Stand up there. Stand up there, Ishibus. Paho, Raimo, Cod, Bianga, or phone, Megayadi, give to live.
It's just my size. Kwa ho oraimo called Bianca Betting. I'm saying. You tend to know about BJ before you met Rav. Where the phone, okay? Hey, yeah. Lanya, Mereka whiskey now. American get up on a whiskey now. Remove your hand there. Look at. American get up on a whiskey now. What happened that? Oh, he will look at champion. If you watch your left, box no left. If I say a key, and she won't matter now. I anyway, good boy. Na mama we freak Sagana Malaysia. Brangai by Tareba. Next time maybe I got get more share respect with prof man. Just each marriage no way just say Patagiri ring on me. In Malaysia, give Biliata Bebere Makanapa. Each and then I am balance. Young one get what I got get full. Otele Ndi Mma. Aya, telephone na naka kusho kuke. Onye gwara gị na ọ dịla gị mma ebe Zagosita. Telephone na naka kusho kuke this boy. Eji me na aka no. No shafuma ka ho na reflect eba. No shafuma. Pe kwara ho nde baga no cat every Christmas. No shafuma. Na mama ogbombo di shake irege na Malaysia. Turn on tiga. Turn that your ear. Turn it. Turn on that your ear. Musike turn on that thing. Telero sana. Oh yeah, put that in. Oh, put that in. Papia. Onye riri. Papia. Inogi no bodo ihe de gaga ofuma. Ge bara kwala nte begere onwe. Ina go bob na Malaysia. Ina go no bob na mama kidney go sukurezu. Mirelo to iji gbapo nte Chineke agbaga ọkụ. Nwa bingo. Nkechi Alama Papolente. Mama gara ha zoro G string me kwu nuku. Turn that ear, let me see your ear. Let me see your ear. Turn other side. Eba print. Le kwa tomba bianga bia megi. Se le eba print. Mbaya waji o anwon. Damn you. Ahono no nga hafunga. That means that come again when you buy hair, issue quarter. Get one way bay. Half is your bay. The bank buy hair, but I make a banty. There ain't a banty. You know, make a hungry. We have no one. I say, I watch it. I tell Banga, when God brother, half is your bay. When you're really. You want your back? How about Imo State? Ebe n'Imo. Onyolo. Ebe n'Olo. Local government. It's still local government. Onyekwe. Ede afola. Adding 29. Ilubole nwa. Mba. Listen, now you be fast and be talking. We make a whiskey, we get up a whiskey. Be fast and be talking. Na mama, roll na babi Jebuna Lagos and give me a Gaba Malaysia. Oh, Davis, you know, name with it. And then Obodo Ibona, Geba Pota. Nago de quando che me traveling. Banna ma wona unu mgbe m dị obere. Na go mgbe na donna. So, cha. Gịnị gburu nna gị? Why should work or poison ori? Oriri ya na nri.
ko na mmanya ama m ọpụrụ abụ bata na dazie arịkọ mmanya na ndị enyi ya nwoke so pụọ so ha tile dịtị na mmanya donna ọnwụ family ọnwụ akpịrị ogologo gburu mpa ya nne gị ọ dị ndụ mba ndị ma ngwalụ ewu gịnị gburu mmadụ ọ nọkọtara rịawa ahụ mgbe ọ nọ Ibadan with my senior brother so ya ọsọ gbalalia the next day ya ọnwụ ebe 2005 ọ kaghị nka mpa gị aka gị nka mpa m kara nka ndo nwa na-enweghị nne na nna begotten son orphanage pikin ụmụnne gị ọ dị ole I dị 8 mpago jidi unu wait nne na nna ga-eji di unu emeghe basa unu ji rucha 8 erege unu erege I dị 8 ụmụ nwoke 7 ofu nwaanyị ajụrụ m gị sị ji unu emeghe basa erege unu erege mba sa enwe mgbe a kpọsara unu na chọọchị ụta asị ndị mmadụ zụrụ mba enwe mgbe ị gara bọị mba hit ama o ji emeghị mba Rishon amụghị ka dị ndụ ọ na-arụ ọrụ ọfụma then ele ihe mere hit amụ emeghe hụ gị Chineke agbaghị ọkụ nwa bingo onye gwara m sị amụ ya arụghị ọrụ hit amụ emeghe hụ gị onye low span count ebere aga bịa gwa m sị nnụgọchi ahụ n'ọnụ dị ya Chineke agbaghị ọkụ hit amụ emebeghị mbụ gị dabụ ise eleke iwu na ọrụghị ọrụ ọfụma nka hit amụ emeghe hụ gị achọrọ that touch here mme ya ọ nọ na nke ha ọ laala alụbeghị m ya alụ but ewere m galakwa bụ mmanya ka aka n'ụzọ ị gara akụ aka n'ụzọ ka ị bịa ahịa sị mme gị ntavi iji aga ịlụ nwaanyị ndọbi ole ka ị chọrọ ịlụ mgbe mụ na ya nweziri okwu agwụla m ya na alụ m alụ mụ na ya nwere okwu ị gwara ya na ị na-alụ gịnị mere ị na-alụzi this boy yiri onye na-eji agba puulu gịnị mere ị na-arụzi Chineke agbaghị ọkụ mba agwụgharị m mma nwaanyị mụrụ gị nwa ka ị bịara nga agwaga m sị agwa ya dị mma get out of this place nwa Chineke agbaghị ọkụ nwa bi gị bịara nga bịa agwaga m nwaanyị mụrụ gị nwa sị agwa adịghị mma ya bụghị otele mụra gị otu nwa nwaanyị nke gwa m sị agwa ya dị mma dem you nwa bingo Chineke agbaghị ọkụ ọgọdọ agwa ya dị mma ịma akpị ga-eji hazie ọnụ gị kwuo ka Chineke abụghị ọnụ ọwara ya agbaghị onye eriri eri nwa bingo ewuliwesa iwe onye ohi mba akwụkwọ ji adọ gị mba ị gbaala ara mbụ mba
Umumanyo ole ka etrala kemgbe gị na nwaanyị ga-anọzi. Oh, above. Abụọ ahụ ịtakọtara ya atụ once ka oge na otu sere gị continue from otu. Mono to ceremony continue from otu. Oh, nice, but I departed. Or change the location. Iji agba ncha. Mba. Ege enyo ele odi mkpu ị na-eti. Oh, fuck. Kwusie okwu ike kwuo ya n'Igbo Chineke agbaghị ọkụ ịkụchiri maka atụ nga. Fuck you afọ ọkụ bụ oridi a nwa bingo. Kwusie okwu ike. Branga etigere m ka pus aṅụ n'aka. Oh. Ị na-eti gịnị? Oh. Ewele iwe mmadụ ọkọọla gị aka ntị mbụ. Mana akola maka ntị mbụ. Ihe iji etighe otu ka ma gị na nwaanyị nọ ege enyo. Gateway ha. Ka onye anwere aka n'olu. N'odi mkpu iti gị ka okorobịa dịka gị nwatakịrị ogbede. N'odi mkpu itighe ka onye anwụ ewere aka nwee ihe otu asị ya rime m ọrụ. Praga atakoshigeze gị na onye chịga ọchị hia. Enya lanya mema ihe imege ebe ahụ ịnọ gị lọta nga ma akpọga gị fatịrị nga arụ ha ncha. Chineke agbaghị ọkụ. Praga eri agbaga m itighe. Ọkụ mana ihe a ga-aba ihu akwụkwọ dum ga n'iru. Ama gaa n'iru bishọp gaa n'iru. Genotype gị. Genotype mo AX. Akwa S. Ha? Genotype will get one C. Genotype will get it. Otele m check kwara ya agụ m echetazi. Ehụrụ gị. I ga no one day, I ga no one day ndị obi agbakọ n'ụta, ndị obi ụmụ nwaanyị agbakọ n'ụta. Nwugide ga-amụ nge poison n'ahụ. Magi genotype gị kokorobịa dịka gị chọrọ ịlụ nwaanyị. Ịhụ sa ahụ adịghị gị. Ma genotype gị blood group gị awụrụ gịnị? O positive. Well, let's say the ntakịrị mpaga nwụọ. Blame m gị. Congrats. Kpọọ nọmba gị. 09030722645. Ese gịnị mere? Good afternoon. Wapụ aka n'okpuru fonu gara mana ihe ị na-ekwu. Good afternoon, sir. Ya yipụ ihe anyị yi n'isi. Ịdị afọ ole? Adim 21. Ịdị 21. Yes. Yipụ rọba band ahụ ị gbara n'isi. Yipụ that rọba band. Nwa bingo. Yipụ that rọba band ị gbara n'isi. Yipụ ya. Wapụ aka na ntị gị na. Wapụ aka na ntị gị nọrọ straight. Ihu mbe bịa agwa m achịgara bọchị. Achọ m that from you. Ịdị chọrọ ka ihe rụwa. I work as an OPA. Sorry, OAP. Gene OPA, OAP. Gene ka ịrụwa against what I'm English. Say me you work as an OAP. Nna run a radio station. Ị na-arụ na radio? Yes, sir. Ị gacha n'ụlọ akwụkwọ mahadum? Yes. LMG nweta university, iji baa university.
18 years, sir. 18 years came with admission by Gocha University. I don't have a radio office. Polyco University. University. I told that touch. Listen, I don't laugh here. I don't joke here. They will like an opinion. I don't laugh here and don't joke here. Respect yourself here. I am banyé gunda Hong Kong and made that place. Banyo that music. Banyo that music. Banyo that music. We're not the one playing the music. It's from outside, actually. It's for English here. I will bring you down and I will not bring you up here. It's for PK grammar here. Give me hair grown, get the fine hair grown. Hair grown at school. Mass communication, sir. What is mass com? Mass communication is communication to access people and hear from. If you are not serious, I will bring you down. What is mass com? Sorry, sir.